ihe ejije a na-eme ebe a bụ afịa bụ Ikemefuna ọ ajije nke Igbo eji na-ekwalite asụsụ nke Igbo wee jikwa na-eme ka ndị Igbo niile wee mara na Igbo niile wee otu ka ha wee jikọọ ọnụ Imo Igbo Anambra ebe na ha na-asị Igbo onye Igbo ka obi Igbo wuru otu ka Igbo wee ekwu n'okwu n'otu olu ebe ọ bụla anyị jere ka hapụ na-akpa oke aya bụ isi ihe ejije anyị na-eme ka a na-akpọ aha ya Ikemefuna n'ugbu akwa na Ogbudi Igbo sadịgo na a ga-abịa dụkọ ọnụ wee kwalitekwa asụsụ Igbo ka asụ Igbo hapụ ịnwụ ka ndị na-ejikwa asụsụ Igbo na ihe ejije nke Igbo na-eme na-azụkwa ụmụ anyị ka ụmụ anyị na-amata okwu Igbo na-asụkwa Igbo na-atụkwa alụ n'Igbo ọ ya bụ osi ha nata adị mma ọ dịrị jebe ọ ka mma na etetere ugbu a ka na-etete ha etete chaa so emeghịkwa ihe mebe ebe n'afọ azụ na etetego etetere ọfụma ka isi kịta bụrụ anya na-eje ihe m na-eme bụ Ọchọmma bụ nwunye Okonkwo bụ papa Nnamdi aha nwaanyị bụkwa Chioma onye nke nụrụ onye Anambra nke nwụrụ n'afọ ime eji wee na-anụ ọgụ niile ọ ya ka anyị na-eme ma a na-achịkọwata na asị na nne na nna Chioma na nne na nna Ikemefuna kwalite ọnụnụ di na nwaanyị ha ihe dị otu aghara ya eme mana ka ọ sị na-adịrị ka anyị sị ka ya ji ihe amụrụ akọ na ebe ọbụla nwaanyị chọrọ ije ka ụgwọ eji ha bụ ị na-atụrụ ha alụ na-ekpekwara ha ekpere ọ bụghị ị na-agbakasị ahụ wee na-asị ha na-akpa oke. Otu a ka Kpakpando ji hụ ya na Ikorodu dị n'obodo Lagos ebe ụmụ Igbo na-eme ejije n'asụsụ Igbo ugbu a anyị wee na-asị na ebido taa na taa ka bụ gboo maka na oge onye ji teta ụra bụ ọtụtụ nke ya. Chineke gọzie ndị Igbo.